Nsukka Progressive Union na Dubai yo. Ndị ọma Anyị pụtagonu anyị zulu keme. onye ọma Tochukwu na-ekwu. Nsukka Progressive Union na Dubai yo. Anyị dị ka anyanwụ Onye agha na nwanne ya. asị na anyanwụ ụtụtụ adị echi echi. Nsukka Progressive Union, United Arab Emirates. Ọchachakwanụ Nsukka Progressive Union Dubai. Vanwa ka anyị na-ekwu maka vanụ ifefa na-eme erikanụ. Ọ bụ ụmụ nwanne chịkọtala aka ọnụ maka na asị na anyụkọma mmiri ọnụ ọ kwọzịa n'ụfụfụ. Mana Dubai ka fabizi ebinu mana vileji dị iche iche na Nsukka ka vasi wepụtazianụ ife nneme amakanụ. Ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani Nweze, onye amagunzi obodo eze. Nnụnụ Chukwu bi n'ọzala, onye ndị mozi na-agwa okwu. Nsukka Progressive Union UAE unu nwaka. Ndị ọma Nsukka Progressive anyị bụ Nsukka Progressive Union ka na-ekwu maka fanụ n'ifefe na-emerikanụ ofu obi kafa jikalịsịa udo n'ifunanya na n'ụwa kafa jizi na-aganụ. Nsukka Progressive unu amaka Nsukka Progressive ofu ijekwunu na-aga arụ na chọrọ sinu anyị bụ ife na-ese n'ụwa na nwanna mana nya kafa na-ekwunu nwanne na nwanne libe niile n'ụwa dasị mụta ọkụ. Onye si mụta ọkụ n'ezi anya n'okwu nsinu iwe nwanne dị elu n'ọkpụkpụnụ asụ na nwanne ozu na wozu arụ. Anyị ekenebezi arụ ndị anyị ji bilinu. Executive and pioneer members Nsukka Progressive Union UAE unu nwefunu ahai Ivan Nema Makano Chairman Nsukka Progressive onye mabịa keneli onye mabịa fumanya onye nweghị nwere ifenu abada nwere onye ọ na-ekwesịnụ. Anyị ekelesianụ Emmanuel Okonkwo Dike, Chairman Nsukka Progressive Union UAE abada ezi nwasi ihe alụmụla na Nsukka Local Government wepụtazianụ. Managing Director Armeri Cargo Dubai. Nke na-ezigbo dozi akwa inu nwanyị ọma Lọlọ Ogochukwu Gift Dike, nwanyị ọma n'ịdị mma. Lọlọ Ogochukwu Gift Dike nwanyị ọma si ọba Nsukka Udenu Local Government
abadasi mukene president Enugu State Indigen United Arab Emirates onye ka na-ekuzinu Kinsley Eze yana VP Anthony Nevo kedu maka Kenneth Obiora Akasin and all the Biafran umbrella na UAE Oya Baluno Vice Chairman Abatazianu Obonye Kanekunu Onyape Chukwudi Johnson Ape Oibu Vice Chairman Nsukka Progressive Union UAE Ape Omenona na UAE Odogwu Siaji Enugu Ezike Igboeze North Local Government Reputaziano Nkene Dozie Akwinu Nwanyị ọma Ugochukwu Lolo Ugochukwu Ape Ugodi ya Nwanyị ọma si Ụmụede Enugu Ezike Igboeze North Local Government onye ọma Tochukwu Ekene unu Igwe na mmadụ abụọ n'okporo isi Peacemaker bata Ezeja Chikozie Joseph Founder The Peacemaker Gina Mwalichi Odozi Akwibu Dr. Maka Ami Beki Oya Balunu Nnedi onye buchi Otote mwa bilinu Onye ọma Biafumanya Nnedi onye buchi Secretary General Don Buchi Ototo Mwasi Obinabu ihe alụmụ na Nsukka wepụtazianụ Amana pounds and dollars anọgwa ọ bụ onye ka nna achọzinụ Emeka Abonyi onye ego na United Arab Emirates Dubai Patina Ogugwa General Trading LLC Dubai Ibu ọbata obi Obi Nsukka Gini ozigbo Dozie Akwibu Adama na nwanyị ọma Oya Baluno Anacho mmadụ achọnụ Dezie na mmadụ n'ọkwụnụ Mmadụ ebika Mana mmadụ ga-eji ama obodo Maka na mmadụ bụ n'afịa azụ Mmadụ bụ n'afịa azụrụ ọnụ Nkwa Ejofo Victor Ogimele onye ọmata Chukwu n'enu ụwa Chukwu ya kwụkwọnụ mmadụ kejaga anyị ekenezianụ Ejofo Victor Ogiwa bụ treasurer Nsukka Progressive Union Dubai
Ejọ Mighty ezi nwa si ihe alụmụla na Nsụka Local Government wepụtasịrị CEO Ogugwa General Trading LLC Dubai, dealing all kinds of cars. Nsụka Progressive Ụgbọ ndị Ejọ Mighty Nsụka Progressive gịnị ezigbo dozi akwụghị nwanyị ọma ụzọ maka eji ọfọ the Mighty Queen ezi nwanyị si ibe agwa aka Igboeze South Nsụka Local Government. Ejọ Mighty si mụ bụrụ egwu mụ ka nye kene ndị ezi ọhịa maka Igwe Victor Nosobili onye ọmadani dị mma eze ego na Philippines. Imo steeti ka isi ejezinụ anyị ejebezie na Bribanu onwere onye njekwubejebe onye ka njekwubejebenu Komodororoto nwanne dị number 1 of Emirates, anyị bi na Dubai director 1 of Emirates, anyị bi na Dubai ezi oyi Ejọ Mighty anyị bi na Dubai kedu maka Don Mosco anyị bi na Dubai okike isi pụtazianụ ọsịmụke na-ekene nwata kwọcha na Dubai Prince Samuel Alagu ojivise maọbụ gafụmanyanụ anyị bi na Dubai ịnọkwu ya anyị bi na Ejọ Mighty si mụkene yinụ anyị bi na Dubai Ichie Akunne onye ọmadani dị mma Anambra ka isi ejenụ Anyamalozonu Panda Crypto and all the Biafra umbrella in United Arab Emirates Dubai. Onye ọmata Chukwu nweze na-ekele a na-achọ mmadụ achọnụ dezie na mmadụ bụbanụ Nsụka Progressive ndị ọma Nsụka Progressive ahahaye anyị bụ ofu PRO anyị abatazianụ Valentine Chukwudi Ọna aka the Trinity ịnọkwa Ekerujo na batazianụ Ichie nọchiri m onye ọma n'ịdị mma Nsụka Progressive ndị ọma Nsụka Progressive onye mmemme abatazianụ Abonyi Christian Provost 2 onye mmemme na UAE Odo Ireri Chukwuma onye ọmadani dị mma onye nweghị ifenu ụfọdụ ike ijaga Financial Secretary onye ya na nwanne ya Rari Cargo and Logistics ike ijaga Nezianu na Assistant Financial Secretary na nwanne ya Fidelis Jude The Boy ịnọkwa anyị mekata anya yọrịa na-egwu onye nwata Chukwu na mmadụ nwezi onye mmadụ ezi na-egwu nkwa Peter Obi onye ọmadani dị mma pioneer member Ọmaba CEO Perfect Touch Dental Salon Dubai na ezigbo odozi akwa ebu lọlọ Blessing
aka the lady CEO ezi nwanyị si ihe alụmụla Nsukka Local Government wepụtasị anụ ọmabasị m keneli ezi oyi anụ Mr. Emeka Franklin Agulefo the mayor Dogusi Aguluzi Igbo wepụtasị anụ na Anambra State CEO Eminent International Nigeria Limited Inokwe Chukwuemeka Chukwuma Onyomadeni dị mma Eminado Chukwuemeka Chukwuma Pioneer member onye onu ya na-asụ onu na UAE Eminado Inokwe Nezianunu Chinwendu Michael Pioneer member Chibo Gine ezigbo odozi akwụghị Ifeoma Michael Divine Ogbu Enugu Ezikekwunusi wepụtazi anụ Odo Hajinusu Onyomadeni dị mma Ability Onye ego na-adị mma 1 n'ọhọmọba N'odozi akwụghị nwanyị ọma bụ Odo Miriam Amarachi Oya delu Nsukka Progressive anyị bụ Fumu Nsukka na Ivan Ema Makano Nsukka Progressive Ivan Ema the sharp ndị ọma Nsukka Progressive anyị bụ Akebucho mabia kanali Onyomadeni dị mma Akebucho nwa na Dubai Eze Ojiofo Samson member Oyiba Akebucho nwa na Dubai Eze Bana Babata Ezu Charles founder Igwe Mbana Inokwe Victor Chibike Onyomadeni dị mma kedu maka Asadu Collins Ndubisi Kelechi Victor Kabaniru Ezinwodo kedu maka Chidi Ogbonna ndị memba anyị nụ Ekweme Stanley Abatazianụ anyị ekenezianụ Nicholas Ona Abugu Chenda Felix onye ọma gaba n'iru onye nwere ifenu Kinsila bụ nọkwazịa kedu maka Odo Valentine Mani Ugwu Bright gaba n'iru Onyomadeni dị mma onye nwere ifenu anyị ekenezianụ Abugu Oliver Valentine Ọnụ Kinsili Izunna iso na memba anyị nọ Nnamdi Celestine kedu maka Eze Jude ọ memba anyị nọ Ebuka Ata isobilenu Kashmi onye kachi onye nwere ifenu Iya Tetus ọ memba anyị ka ọ bụ Eze Makolis Okwu Chukwuma ndị memba anyị nọ anyị ekenezianụ Adukwu Eze Odo Tatus C ọ memba anyị ka ọ bụ Edogi Ifeanyi Chukwu Onyomadeni dị mma Edogi Ifeanyi Chukwu
aka Afọnụ Agbaeze Anthony abatazianụ Isobili anyị ekenezianụ ugwu anyị Kinsili Ejike akụ na-ata ahụ Nnaman Luke ọ memba anyị ka ọ bụ Samson David onye ọma dị mma Nsukka Progressive nwa D.O. ndị ọma Nsukka Progressive Ezugwu Igbo Ebuka kedu maka Ejiofor David yu anyị ekenezianụ Agbo Hyginus Isobili Emeka Vitalis gaba n'ilu ezi nwosa ibilinu ịnọkwa ya Afọbika Ijaga onye ime Ikechukwu Sobilinu ya na nwanne ya Ọsaghị Emeka Vitalis Ali Chekwube abatagonu Chidozie Nonso memba anyị nụ Izunnayo Omeke nọkwazianụ kedu maka Omeke Paul Aike anyị ekenezianụ Obinna John Eze Nwoka bịa onye ọma dị mma Eze Nwoka Christian Eze Akụ Ikenna nọkwazịa kedu maka Samson David Okwudili Ọnụugwu Emmanuel Ugochukwu onye ọma bịa fụ mmanya Ọnụugwu Emmanuel Ugochukwu kedu maka Chidebele Ogbonna Nwambaka Mbogechukwu onye ọma gaba n'iru Mbogechukwu Bayos Nezianụnụ Harrison Ugwu Mike Henry gaba n'iru Mike Henry Idoko Marcus Onyebuchi onye ọma bịa fụ mmanya Idoko Marcus Onyebuchi ndị ọma Nsukka Enugu Ezike ka isi pụtanụ Igbo Ugwuama Wilson ọ memba anyị nụ Emmanuel Idike bụ memba anyị nụ Nsukka Progressive ndị ọma Nsukka Progressive Igbo anyị ekenezianụ Romani Amachi Maroke Sunday Christopher Kabaniru Sunday Christopher bụ memba anyị nụ Omejudo Chukwu onye ọma dị mma biga Sunday Zabatazia Pioneer Provost Igbo gburugburu Ofobi Imo ịnọkwazịa Ebonyi Innocent Kabaniru Elochukwu onye ọma dị mma former secretary Nsukka Progressive ndị ọma Nsukka Progressive Union UAE ọfa ka nnekwu maka fanụ ifunu na-emebikanụ ndị ọma Nsukka
Enugu Ezike Sobilinu Orwama Chukwebuka Ezinwasi Achi Enugu Ezike Igboeze North Local Government CEO Orwama Motors Nigeria Limited aka Jiga Nkene Zibodozi Akwinu Nwanyoma Oluchi Nwanyoma Lolo Oroma Edith Oluchi Oya Baluno Nsukka Progressive Union Alpha Gane Kumagavani Vevani American Manoko Sanye Bidokwe Baikusi Asonye Chebeli Joluno Yes sir Onyoma Tochukwu na ndị egwu ya na egwu nu Nsukka Progressive Union kan nekuma kafanu ni fefe na Americanu ofobi kafa chikalisia udani funanya nenu wa kafa chizinaganu Nsukka Progressive una maka Nsukka Progressive ofije kunu naga aruna choro sinu Anibofu Ife nese nenu wana manao Nyaka Progressive Wana libeni nenu wada si mutoku Onye si mutoku Nizenya no businu Iwe wana de runa bubunu Asuna wana usuna wuzwarunu